Chioma na ụmụnne m na-enwekwana iwe ụnụfụ na nna akpakọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ anyị ga-eji wee gwọọ ya, mana o nwere ife nsị ka ntụnyeke n'ọnụ na ya maka ụmụnne anyị ndị nwaanyị, ka ọ dịkwa na nwoke ka ọ dị na nwaanyị, ndị ga-abịa ịpụta ha na-atụ alịlị na sinsi fa ji wee bụrụ mmadụ na nwoke ajụnụrọfa ma na-ele ele ka akpọbara akpọba, ka ọ dịkwa na nwoke ka ọ dị na nwaanyị. Wee sị ka ntụnyeke n'ihe ọnụ biko nụ, maka na oge mcha onye ọ na-emekwanụ amarakwanụ na ọ na-eme ya, ụfọdụ makwanụ mana ha amaghọ ka a ga-esi wee mee gịnị wee kwụba nya bụ onye ukwu walụ. Ọ bụrụ na ị nọ ebe a dịka nwanne anyị nwaanyị a depụtara ya bụ ife edemede n'ife efere mba ụwa, o wee sị I am too beautiful be na onwere nwoke na-enelu ya anya. Nne ọ bụrọkwa n'ife ọjọọ, mana n'akụkụ nke ọzọ ọkwa n'ife ọjọọ. Unu ewekwana iwe maka ife nchịkọsi n'aka na ọkwa mgbọrọgwụ na mkpa akwụkwọ anyị ji azụ ndụ. Ife mere ụbụ ọ bụrụ na ị nọ n'ụdị ọnọdụ a, kabaki n'ahụ ka ije mee gịnị, ka ije jụọ ese ka ị malụ nke na-eme, maka na oge ncha o nwekwara n'ike ọ bụrụ ndị otu gị na ha yi wee bịa ụwa. Maka na mgbe ị na-abịa ụwa na ọ bụrụ ọsọ gị bịa ụwa, o nwere ndị gị na ya yi wee mee gịnị wee bịa ụwa. Ọtụtụ nwụrụ n'ike, ọtụtụ nwụrụ mgbe a na-amụ ha, ọtụtụ nwụrụ ma a gachara ofu ọnwa maọbụ ọnwa na-abụọ maọbụ otu izu ụka amụ ha. Ọtụtụ nwụrụ mgbe unu ka na-etonite, ọtụtụ nwụrụ n'ụzọ, ọtụtụ ebirighị ndụ ha n'isi. Ndị ahụ ga na-agbanatalụ gị ọgbọ na uke o wee bụrụ ya. Mana ọ ka mma ka ijegodo n'afa ka ị mara ebe nke gị mere gịnị, ebe nke gị bidobere na ebe nke gị kwụsịkwara. Ọtụtụ bụ ife gbasara ndị mmiri, ọtụtụ bụrụ iyi ụwa ị ṅụrụ aṅụ, ọtụtụ bụrụ na ehopụghọgo ohi sitere n'onye ụwa. Onye ụwa gị ụkwụ elubeghị ya na ana mmụọ, otu ahụ ụkwụ esighọrụ onye ụwa gị ana na ana mmụọ ka ụkwụ amasịlụ gị bụ onye dị ndụ ọ nọrọ ụwa n'enu ana ya ka o ji wee dị oke mkpa na ihe eme gịnị na ihe akaba ahụ ka ije kene n'afa ka ije jụọ ese. Maka na ndị be anyị si na ofeke na-agba na be dibịa mgbe ncha anaghị anwụgbo, ofeke na-aga na be dibịa oge ncha anaghị anwụgbo. Kabaki n'ahụ ka ime gịnị ka ije jụọ ese, ka ije malụ ebe nke gị si wee mee gịnị, ebe nke gị si wee na-abịa. Ụmụnne m, maka na onye kpọkwa n'ọba ya mkpọkọrọ ụmụaka ewelu nke ya wee mee gịnị wee kpolo afịfịa. Ọ bụrụ na ị jụọ ese, ọtụtụ bụ ndị mmiri, ka ọ dịkwa na nwoke ka ọ dị na nwaanyị. Ọtụtụ bụ ife gbasara ndị mmiri, o nwere ike ọ bụrụ nwunye mmiri ma ọ bụ di mmiri na-akpasasị nya bụ ife. Ọtụtụ bụkwa ife gbasara ndị ọgbọ na uke na-ebute nya bụ ife. Nke kachasị nke na ọtụtụ bụ ife emelụ mmadụ eme. O nwere ike onwego otu onye kpara aka ana n'ebe ọ pụrụ iche iji wee na-aghasalụ gị ngọzi gị. Kabaki n'ahụ, ọ bụrụ na ụdị ife adụ na ndụ gị, jee jụọ ese, jukena ese nwanne m, ka ị mara ebe a ga-ebido kwawanya bụ onye ukwu wara. Maka na ọ bụrụ na ị gbachikwanụ nkịtị na-ebigharị na ụdị na anya bụ ife na o nwere ife o mebi, mgbe oge ruoro ifi na o mebiri ife, maka na ndị ọgbọ gị ha ya agbanahụcha gị. Ya bụ ụmụnne m, ka nka kwuteweke n'ihe ebe a, maka na ebe a na-anọ adụ nwa nwelu nne ọdụ ka nke na-enweghị nne na ana eme gịnị amụrụ akọ. Ya bụ ọ bụrụ na ụdị ife adụ na ndụ gị, ka baa ahụ jee jụọ ese. A sịkwana na ndị ọgbara igbo gharị karịzị na ndị ọrụ dibịa, o nwekwa n'ebe ọdụghọ, kama ị na-eje gị fie aka na abụ n'anya ka ị mara ụzọ ị ga-esi wee mee gịnị wee zọnyebe ka ị daa azọfịa n'ụkwụ. Ndewonu, chebirikwa na ya oge ọzọ ka emesịanụ ka nka jekpewakwa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, maka na ife eji wee mara anyị ka ọ bụ.